nke echiri na-azere na nkụzi ọdịnala nke nna akụzi unu bụ iwu na nsọ ala nke ga-abalụ gị uru inwe ike wee ghọta ife na-aga n'ụwa ka m si wee kụziri unu na nkụzi m na ihe niile dị na ya, maka na mgbe ị ghọtara onwe gị, mmụọ gị ga na-agbaziri gị ụzọ ọfụma. Tinye nkụzi m n'ọrụ, like ya, share, rụọkwa ndị ọyịrị ka a na-esonye, ka a na-ege nkụzi m na otu a na-akụzi unu ugbu a na ife ga-enyere gị aka n'ọdịnihu, and o nwere purpose nji wee na-akụzi nkụzi a na maka ọdịnihu. Ọdịnala nke taa bụ ihe ana na-asọ nsọ, maka na iwu ọdịnala ha ncha niile yiri, and ha ncha niile na-arụkwa n'ọrụ, mana otu anyị si wee na-atụpụta otu wee na-akọwa ya otu n'ọka nke nwa aghọta, maka na otu a ha ncha niile na-arụ ọrụ na o nwere nke ka ibe ya, ka ọ ga-abịa imebie, nke ọ ga-abịa ime ọ bụrụ ihe resọt a ga-aka, afọ ị ga-ata na ya ga-aka, afọ ị ga-ata na ya nwere ike metụta agbụrụ gị, n'aka ji wee na-atụ otu na-akọwa ya. Mana ị nwere ike na-akọwa ya ụfọdụ, ị nwere ike ma gaa ghọtachana ya ọfụma, mana ọnya ka m ji wee na-akụziri unu nke nwa ịghọta onwe gị, maka ịghọta onwe gị, mmadụ ịma ife na mmadụ ịghọta ihe, anyị niile ọ dị anyị n'ime, mana ọ bụrụ na ị mara onwe gị ọmụma activate n'aka enye ka ya abụ amụọ nwata o too wee ghọta onwe ya, mara ife. Nwa mụrụ ọfụ anaghị ama ife ozugbo, and otu a ka ọ ga-abụ mgbe ị ghọtara onwe gị, amamife ga-eme activate mmụọ. Tata unu na-anụ n'ala Igbo, ị na-anụ ka a na-asị na eziokwu, mmadụ na-azụ ya n'afa na eziokwu bụ ndụ, okwu asị bụ ọnwụ. Ụmata ihe ọbụla ị na-eme, n'agbanyeghị na ụwa anyị nọ na ya na okwu asị na-atọ ụtọ, nke bụ eziokwu na-enuzi inu, ya mere ndị mmadụ ji wee werezie okwu asị wee na-agazi ihe ọbụla ha na-eme. Mana o nwere onye na-echezi echiche kedu ihe ga-eme n'ọdịnihu mgbe o ji okwu asị ahụ wee mee ihe. Nkụzi m wee bụrụ ghọta onwe gị. Ọnọdụ ka ndị a niile unu na-afụ na ị na-eje na nke dibịa na-agbara gị ọgwụ, ma dibịa ga-ekwu gị eziokwu, nekwa ihe ị kwesịrị ime bifo ihe ahụ. Onye ekwenye gwa gị ihe n'usoro maka ihe ọ ga-erite, maka na o nwere ike ọgwa gị eziokwu n'usoro, ịgba ọsọ ya abịazi ọ chọọ ka ọ napụtagodo gị ihe ọ ga-eri. And otu a ka ọ dị ma ndị pastọ niile a, onye ọbụla na-achụzi ego, onye fụrụ eziokwu ya agwa gị, ọgwa gị aha ịma like eziokwu ahụ, ọgwa gị aha ị chọrọ ịnụ. Mana ihe ha atazi bụ na ma nke nwa gwara eziokwu, nke nwa jee tụọ asị maka ihe ị ga-erite nọ na nsogbu, ma nke nwa a na-agwa gị mee nke a, unu niile nọ na nsogbu, maka na afụfụ unu ga-ata ata n'ọdịnihu. Ọ bịa mere oke ji wee na-ewepụta nke unu ghọta na ife ọbụla ị na-eme nwere ihe si enu. Ka ị ghọtakwa na ụwa anyị nọ n'ime ihe niile ị na-afụ na-eme n'ụwa, ma ndị ife na-ata afụ, o nwere afụ mmadụ na-ata n'ụwa, onye ahụ agaghị amụta ife na ya nụ. And ụfọdụ ndị mmadụ, 90% ndị na-ata afụfụ n'ụwa bụ ife ha ji aka ha meta onwe, ka ama m nso na ihe mmadụ amalọ amammenwe amamma ya, maka na ihe itiri aka ka ị nwere ike ma gị ama na onye ka njiwesi onye ọbụla ihe onye ọbụla na-eme na kpachapụ anya ya. And 10% ndị ọzọ nwere ike ọ bụrụ na Chukwu chọrọ ka o tinye gị n'etiti ndị ilo gị, ma ọ bụ tinye gị n'ụzọ ga-eme ka ọ kụziere gị ihe ka ị nwee ike ghọta onwe gị. And ndị a na-emekarị ihe a bụ ndị chosen ones, bụ ndị a na-aga na ndị chosen ones, ndị a họpụtara nọ nso n'ebe Chukwu nọ, ndị Chukwu ji aka ha, chi okike ji aka ha wepụta, bụ o tinye ha na-aka ata afụ, maka ọ ga-etinye ha ụzọ ga-akụziri ya ihe ka ha nwee ike wee ghọta onwe, ka o wee were ha wee rụọ ọrụ na ọbụbụ ndị ahụ o kere n'oyiyi ya. Ọ bụ ya mere otu nna na
ine m anya dị m onwere ọgwụ onwere ọya manara agwọ, mana adị m ekwe akụzi ihe gbasara ọgwụ a na-aṅụ ma ọ bụ ihe a na-eme, maka na ihe m ejighị akụzi bụ na ụfọdụ abụrụ ọgwụ ị ga-aṅụ ga-agwọ gị ya, ụfọdụ bụ ihe ị ga-eji aka gị mezie ihe ma ọ kwenye ihe ahụ agabalụ gị, ma ọ bụ sị gị mee ife dị otu a ka ị wee nweta ego. Ama m ihe mma agwa ndị mmadụ ha mee ka e wee nweta ego, mana mụ ha na-agwa ha ndị mmadụ ahụ mụ enwetakwa ego. Ịghọta ihe m na-akọwa na because ihe niile nwere usoro. O nwere ike ngwagwodo gị ihe ị ga-eme, ị nwere ike imie mgbe ahụ, mana ọ bụrụ oge ahụ ka ị ga-enweta ego ahụ. Mana o nwere ike oge ahụ inwetazi ego ahụ esizi na onye akwa feki ma na onye a bụ nke a. Ka ị mara na ihe niile nwere oge. Otu nọ na ego ọbụla m na-enweta bụ oge okike chi m chọrọ ka m nweta ego ahụ. Sọsọ ihe dịrị m bụ na mma emekwu ihe m kwesịrị ime, chụọ àjà m kwesịrị ịchụ, hapụzịrị ndị ọzọ Chukwu na ife ụkwalụ oge ya ọ daa. Ọ bụ ihe ndị a niile mere. Ana m anọkọta mbe na pọblik na nkụziwe ọgwụ, adị m akụzi ọgwụ na pọblik. Nke m mere nke ga-aga nkụzi na ihe protekshọn maka esi ekpe ebe bụ nọọ maka oge ihe ka ndị osochi egwu nwee ike wezọpụta onwe m. Na-adị m egwu akụzi ihe gbasara ọgwụ. And ihe ọ na-emekwa nchọ mma agwa gị eziokwu ma ọ dị gị mma ma na ọ dọrọ gị mma. Ife niile ama na famili m na-eje njeru nke ha ka na-aga agụgụ ya ma ego niile spendị ọfa ife a na-achọ ka a gbuo ma egbuo. Ihe ma m kwuo eziokwu mgbe ụfọdụ ọbụrụkwanụ mmadụ na-eme gị ife ọ bụrụ iwu na ị ga-eje gwọọ ọgwụ basto senda na o nwere ihe ị ga-eme, ma ọ bụrụ ihe mma agwa unu maka na ihe ndị nwa ga-eji aka gị chọpụtara onwe na mgbe ị kwenyere n'onwe gị, mmụọ ga na-agbaziri gị ihe ị ga-eme. Ọ bụrụ iwu na ihe abụ ihe mme otu a, o nwere ihe ọ ga-abụ ị na-eme nwansị na aka gị kwụ ọtọ. Onye na-eme gị ihe bụ onwe ya ka ọ na-egbu. And ndị niile mkpọfụtara anakọta mkpọfụta ha ọ ihe mere m and otu ahụ okike si wee chụọ mgbagharị ọ na-agbagharị onwe ha ka a na-eme, ma ndị na-ese ndị ọya ma ndị nọ n'otu nzuzo bụ ejikọ aka ọnụ na-agba ofe onye mgba onwe ha ka ha na-eme na ọ bụrụ mmụọ. Aka m dị ọcha n'ihe ọbụla m na-eme. Adị m egbochi nwoke ọdịna m, adị m egbochi onye and adị m echekwa nna m na onye ma adị m eme compete with anybody maka ebelieve m na onye ọbụla nwere akara aka o ji wee bịa ụwa. Ife a famili m na-eme onwe ha ka a na-eme. Onye ndị niile anyị mgbapụta adịchara ego m nacha m ego ma ndị eseticha m ọkụ ma ndị mee m nje nga ihe niile ahụ okike chọrọ ya na maka nga niile m jere apụtakwa m ihe niile na-eme m ma ọya niile ha na-ese ndịrị m, o nwere ihe ha na-ese ese ndịrị m mana ihe ndị a niile onwe nke na-emetụta m maka na aka m kwụ ọta maka ndị otu mmadụ ịkwụwa aka ya ọta maka eziokwu bụ ndụ, okwu asị bụ ọnwụ. Mma anọkọtakwa onye mmadụ emelọ m ọnwụ ahụ mmeziri expose ga-abụ ndị ga na-agbagharịsị maka agwa m na onye mere ife ọjọọ anaghị enwe ezumike. Ka ị na-eme ife ọjọọ ihe enwe ezumike mgbe ọ ga-eme expose ihe enwe ezumike n'aka njọs mmadụ ịkwụwa aka ọta amaka. Otu ahụ ha ka na-agọ na-asị ka nna ma ọ na-akọ nke ha ọ gbasagharụ m adị m echedi maka ya na ihe mma bụ taịm oge ga-ekwu maka na ihe niile dị n'aka Chukwu. Mmadụ enweghị mmadụ ga-emekọta n'ụwa gbanarị chi okike gbanarị neshọ anyị nọ n'ime ya maka ife onye meta ka ọ ga-ata afịa ihe mbere ivu. Adị m anọkọta kpọpụta mmadụ si na onye a mmemme odo otu a nwaanyị onye ememe nkwụ nna ngwa gị na imemme odo otu a ngwa ka ọ dịzi n'aka maka ndị na-eje awa mụ na ọbụla mmadụ na-ekwu nga umegwu na-eme na bụ mmegide ihe metụ onye chefu n'anya ma ọ bụ onye oke chọrọ iji wee rụọ ọrụ ifu metụ na-egburu usu n'okpuru ọ bụ ife ị ga-ebutere agbụrụ gị abụmọnụ. So o nwere ihe mere m na ife niile mere n'ụzọ ndụ m adị m regret ya maka na ihe ka ọ kụziri m na ndị otu aka oke si wee chọ ka m were wee na-akụzi ọrụ nke nwee ike wee ghọta onwe unu. Mmadụ wepụ aka n'ihe ọjọọ kwuwe eziokwu onye ọbụla ọsọ anagwo na oriri eziokwu arụrụ ọ bụla mmadụ ga ị na-ekwu eziokwu nọ ka ikwuo mmụọ anụgo. Agwa m na mmụọ otu ụmụsawo ekiri fim ka mmụọ si ekiri anyị kwụwa aka gị ọtọ echizi na ndị mmadụ ihe ọjọọ atụkwa na-asị ka i wee megide onye a maka onye tara asị emegide egbuo onye ahụ ọkwapụwa ọbara ma onwe ihe mere onye ahụ
aka gị emekwa na ọbụ ihe ị ga-ata afịa. O nwere ike echi niile ofu ihe na-emezi onwezi onye ga-ama, maka na ụwa mmadụ agbakwa ụwa mmụọ. Ife niile bụ ụzọ eme n'ụwa mmụọ. Ghọta ihe nchọ ka ịmata taa bụ na eziokwu bụ ndụ, okwu asị bụ ọnwụ, na ọ bụ nsọ ala ka ọ bụ, na ndị iwu na-achị ụwa. And ada agbanarị na ihe imeta ga-anachighatarụ gị otu ọbụla isi emegoro ihe mmadụ. Ọsọ gị kpewe ekpere onwe nchegharị ada agbaghara nọọ ndị ụka na-asị na imechi ihe mgbaghara ife ọrụ na imeta ihe ata afịa. Maka mgbe ị mara na ihe imeta na ihe ata afịa, ị na-agbara ihe ọjọọ ọsọ, ị na-agba ịkwado mmadụ asị ọsọ, ị na-agbarụ imegide ndị mmadụ maka ihe ị ga-erite, ị na-agbara ịnara ndị mmadụ ife ọma ha maka na ihe ị ga-ata afụmata ụwa gị. Tinye nkụzi m n'ọrụ, tụsasị ozi a ka ị wee nyere ndị ọzọ aka maka ọdịna mma gị. Daalụ.